Ọhaneze ndị Igbo ekene m unu ndị ụmụnne na ụmụnna m asị m Igbo mụrụ nze m ọzọ abịakwa m ọzọ ka nsị abịa biko unu mana ihe na-akpọtụ kemgbe ya na-efele mbụ na nwanne anyị nwoke nọ Germany jele ka ojeje ma aka ebe ọ na-eje wee bụla ebe ndị Zion ju most especially ndị Zion bụ ihe ju ebe a bụrụ ndị Igbo anyị o wee lue dị idom na onye pụta fu ebe a na-eme ihe shouldn't be bringing religion into ihe ọbụla a na-eme eme. Let's just see the fact. Ya ha ebe ọbụla ịpụta ma mbịa na kpụọ religion ya ema njekwuru ndị ugwu na ebe ndị ugwu na-agbakọ na-eme ha na-eme ibulu ụzọ tibela ha Jesus is Lord there. Ịmara ihe ebute gị there, do business with them and go your way. Onwere onye gbasara ka ịmara ihe ị na-efe osisi ị na-efe anyanwụ na ọnwa ọ gbasara anyị. But the most important thing ịbịa ibe bute ịma ihe ebute gị na mmadụ chọọ ime ya melu ya n'isi mana nke anụ nwasị ka ọ bịa nwakwa n'ike maka otego aka ọ na-akpụ ndị Zion n'ọnụ na ebe ọ bụla ọ fụrụ ndị Zion otie ha duka na ọsị nọ ya ahụ ha ka onugbo so nya bụ ihe wee kpara nwa bụ dị mkpa wee jewe ebe ọ na-eje wee lue die ebe ndị mmadụ nọkwa na-asịla ọnwa ha Zion wee move nya bụ eze ka ude na wee tinye Ishi ebe asị ka o tinye na-arụ ewee kụọ ya jaja mana ọ chọrọ igosi video ebe a kwele aja mana the last video m post unu na afọ ebe anala yi okpu ya n'isi wee jụọ ya n'isi ịdawa isi ya na kwụsị ikwu ihe enwe ị na-ekwu na onwere onye ịkpọta Germany ebe onye ọbụla bịa Germany ebe bịa their own pocket so ịma mbịa na instigate na-asị na ihe mmadụ ya emere na ebe mmadụ ya believe is not proper mana o jigo after the whole incident o wepụtazi anya wee sị na ha n'ụwa to onwe ya anụ nwa ọ pụtara na ọma njezekwa SN ọkwa gịnị ka a na-akpụ ya na Germany ebe nwana unu ma ebe ọwụ na ebe ọ nọ ma njezekwa ebe ahụ ọzọta ndị Igbo na ebe ndị Kristian na ebe ahụ dọrọ ya vam achọrọ m kwu nne na vidiyo ka unu n'onu ya ka o si wee kwuo ya maka ihe a bụ vidiyo o mee after agwọchara ya ji mmanụ the Igbo yesterday ka ọ dị na mgbe ọzọ ndị be anyị. I will never, ever in my life visit SNDV because, Mike, where the beans now? Put that in another plate. I will never ever visit the SNDV again. Igbo by the people are there. Igbo Christians, they're taking laws into their hands. If I do them any bad thing, why they cannot call police for me? What did you want to beans? Put the small beans. On the plate. On the plate. Another plate. Bịa ka m gwa unu okwu ebe a na-ama njakịrị ka a na-ekwu eziokwu adị mgbe ọ na-ada gidigidi ka ọ na-end ọmụnwa traditional nwoke dị nwa udude nka kingdom apụ ibe jee paakị na-agbagharị ka mkpụrụ amụ ma ọ bụ ife ndụ dibịa na-agbagharị ka mkpụrụ amụ. JPAC is a Nigeria, registered under Nigeria Corporate Affairs. Na-alụ kasị ụmụnne ya o jericha within nna ọka mma na imeghe m ibe awụ onye ọ na ka ije eme ya. Ibụrụ this insult emere Nesen Delvig. This is the end of all the people got against me. And I'm a bele na name him. And I do it in Iberiberism way. This is how I do. I make a move like a fool when I'm in the battlefield. This is how we do. I make a move like a fool when I'm in your, So I make a move like a fool. When na etiwu unu nwa ndị ike mgbe na etigbu isi unu. JPAC were Nigeria registered under corporate affairs and don't want a certificate here. HOSUGU Biafra, IPOB.
Yo Biafra une follow ya. Biafra une follow ya. IPOB une follow ya. Biafra une follow ya. Why unu jiada? Why you ji egbu unu like that? Why our people na anwuchasi? IPOB obia gbole bi video ya gba unu because unu chọrọ ka agba unu video. Unu chọrọ ka agba unu na anwụ. Ositru ndị dibia, ọ na-aga the information na-eje esu n'imi. A na-agbawa isi ụmụnne ya na-ada. IPOB abịakwa asị ga IPOB idobe n'ahụ asụ ofeke. Ndị niile ahụ na-ekwu ibe adịcha registered under Nigeria Corporate Affairs. Ezoka na-agwa unu. All these people tell me that are registered under Nigerian Corporate Affairs. Have to go to IPOB, ke were distract your mind, ke were confuse wogu. Ne bugu, na huga ono ne bugu. Oh, umunna ne buai. Pelu weche go no no mara even in na he for wechale go. Vaja ko we family were bate go. If not, hanga bulai. If any na he follow. And the only no one madi abu hiba hage bupo no. All these content creators no is going to register under Nigerian Corporate Affairs. Hana hatch of freedom from any Nigeria. Mbo na people of criticize ba josro even now we ha alo. Ana esu mu Chineke ime umazi na enwe military force power ime ana ebu ha ji na aja wele military force power na ebu ha. Munga traditional nwoke dị na agwa ya unu today. Anọghị n'ọba ekele ede. Onye ọwụ na-azọwa isi onwe ya. Onye a na-ahụgo ọnụ na-atag na-ahụgo ọnụ ya na-egbu gị. The next person na-eme gị ha nwa na-egbu gị. Mechi isi enu ma okongwu dibia ha. Ma ibe niile ha. Ma jepike ha. All of this ma pancha niile he furu ejego de registered under Nigeria Corporate Affairs adi mebe asu ogime on the o hanwa ji Nnamdi Kanu abia wele Nnamdi Kanu awurugo onye eji egwu kedu ka onye registered under Nigerian Corporate Affairs ji asụgo ma Nnamdi Kanu freedom Nnamdi Kanu nweta freedom echi ife niile aba registered under Nigerian Corporate Affairs CAC agaghị arụzi ọrụ. We need to know who onye ka ayo. No get na abia register my business under Nigeria Corporate Affairs. Asenga na ma cho Biafra. No. Eje go register under Nigeria Corporate Affairs. Onwezi freedom na cha ume Nigeria. And on defend that Nigeria secretly. Ano na akpọ nnu munna isu ndo okeja emi su nda emi senda emi su nda emi su onye owu imi sukota ya na ndo imi su ndo omena na imi asego na ndo na nna go mere arụ na-eme nke ọzọ. Ana agbaba n'ime unu ụka na kotu na-eje na Nigerian government na-eri with them were Nigerian police and everything na-eme ụmụnne anyị intimidate kwa asego na ikwu ị na-eme jorosi ma ọ ibe enweghị onye ọ maka ya ka unu ji timi ibe na St. David maka ya ka unu ji timi ibe anaghị m respect unu enwere okenye anyị enweghị okenye ibe anyị nwere old people umeghị okenye anọghị ya. Na-esu ayimi ina register under Nigeria Corporate Affairs so me na-achọ Biafra business gị na kwari ya gị na-eme ka ego na-asụ na ndụ ka onye anwụ chụrụ ọsọ. Yes, I want to register under Nigeria Corporate Affairs na-eme ka business na-eme ibe with Nigeria eme ka na money na unu nwere ike ikwu ibe unu mere were bata ego content creator makeup artist unu na-egbu ụmụnne a lot of things all of you na-achị Nigeria na-achị na East ya ọwụhụ ka enyere ike control egbe mana unu na-agbawa isi ụmụazị na-enweghị ibe mere na-ebo ha na ọha nwa na-agbawa isi onwe ha na ọha nwa na-eme ihe mana unu nwa ka enyere right iwebata egbe unu nwere ike ịkwụsị agbazi na egbe onye ọwụ na-enwetakwara gbara egbe na Anambra eme ya ibe mana unu nwa na-eje say that onye ọwụ na-azọba onwe Jepak is not a Biafra. Ọ dabakwa echi. O mekwa Biafra. Unu achụba ya. Nwanne Nigerian. Sogo Biafra ga-echụrụ ya jee ebe ahụ. Ogbu ogo.
Yeah, you born there. Oh, man, I'm born there. Quite go. I did a main content. I did a main Nollywood. I did a main plank. I saw no prank. And I want to page the man. I'm a boo. Oh, even Jepa, only need the registered. Only one at the registered or that Nigeria corporate affairs. And the Helanga, you know, do go registered under that system. Oh, ihe na-emenụ a na-anụ ọgụ between the good and bad. So ndị ọjọọ apụrụgo na the good ga-emeri. So ba na-hide na-ezu ezu iwe ahụ si na-eke mmụọ nke shadow. The wolf in the sheep cloth. The snake in mmụọ nke shadow. Ọ na-ahọrị mmụọ nke ma na-agwụ ka ọ na-ata mmụọ nke ya. I want to go to jail, maybe what to go to Mabala. So come with the way you call as by the reason behind the Buhari Kambalam. The reason behind the Buakoro. Ebuko be, and when Ebuko be the registered under Nigeria and don't work with Nigeria, they're using Nigerian government when they may have. So only remember, or the guy with the members in the Yoruba members and those are impossible. Igbo ji ahọrị ndị Igbo. Eme also go na-eme Biafra. Kedu ka onye dị registered under Nigerian government ga-esi sịgo na ọ chọrọ Biafra? Onda ndụ na-egbu unu. Unu nakwa eme na chọrọ Biafra, ị chọrọ Biafra. Ị ga-ama mmadụ n'onne, ị ga-emere escape, ị ga-achara. Chara ndị ụka. Na ụka ahụ ụkan, Christian Association of Nigeria. Chala ndoni na register chala business of chala had chala registered. Choice onwe gị na data zoba data system. Zoba data system establish ye. Wore so yinke no na data system. Ija pụta ka ị mara ihe. Ọwụ na ịfụta ka ị mara ihe. Ndị a gwụọ ka ewere gị gwụọ nni rie. Unu ji amụwa yi maba na ihe. Onwezighị ife niile ebigo ha chadị na-adịgo registered under Nigerian corporate affairs. So echi niile ọsụgo Biafra. Mbụ m jee park. Osugumedi Biafra land okpa na ọchịchị ya na ọchị were kwa unu catch the viewers make kweri ego kpọrụ ọkpọ unu ehu. Yes, they beat me. Oh, plan unu. Je no ngwa na ebitire tigo m iwe. Jenu ngore ngore. Jenu ngore ngore. Ngore ba no na Krisi dingwenu eza muru ohoro. Ndi iberibe etigo traditional nwoke dị ife. Iberibe, Ndi Iberibe. I said they beat me and then as a mazi feel on. One night we cheer, I am with mazi. When I said I'm sorry, Jenu Gwanda hit me sorry. Navaja could I know that. When I give up was the may giri. Hey, Mechago. A wager of room more bogu. Obogu Bayankete Uburu nwa obogu jevujere nne jụọ mgbe o vuru nwa obogu gịrị ka obogu mere. Ọsị ya na onwekwe iwe obogu mere. Ọsị ya vuru nwa ahụ vughachiri ya. So una be working class now. Ja, was hast du gemacht? Mami.
Hey, jeans. Take that to my phone, girl. What is it? You not go leave to go? Attire. Du fährst, ne? Ich hab kein Party getrunken. Du hast kein Party getrunken. You not go leave to go? Leave him. Okay, Atta, we'll see us. When is the shooting he's coming? It's a Friday. When are you going? Me, I no go Friday again. No. Make I maybe Saturday or Sunday they go. Saturday. 16? Okay. No, Saturday or Sunday? just tell me. Make I go Sunday. Okay. Yeah, I go stay there. I go there. When they come tomorrow? Me, No, I'm working. Would you? Now here when they come take food and they go out. When I do they cook food at home. Michael. This one is when they bring the money for food here or they just come here carry food and go. Yes, come here, carry food and go. No. I don't used to come here. Would you? Lie. Michael, when I Would you? Is it not Come here. It's not. You are not allowed to come here carry food only. You deserve your money. You want to buy a helicopter or what? You want to buy a private jet? What are they going to bring the money to give you, my mom? Yeah. You don't know. Maybe every weekend you want to bring. I just come to collect it today because I don't have time to cook this. But you're not going to give Michael money, so you're not going to give him something. You're a thief. No, not be a thief. Michael, you better get start walking. Better go and see how much I spent for you. Only last weekend. How much? How much? What do you do? Tell Copenhagen, Spain. We went in August. Ah! October to Sweden and Denmark. I paid for Michael's ticket. Paid for hotel. Michael's ticket. You go finish them more. Make you find something them. Make you go find that hand. Give them that your work where they do before. They don't have the work again. What's that one? Taking paper. You newspaper. They don't have to share it. Ah. Okay. Bye bye. Bye-bye. Ife mere na no mechago. These people gonna take law into their hands. Mana I get marry ha. Mmeri wu nke anyị na mbido, mmeri wu nke anyị na njedebe. Ọ ka mma ka ị mara ụdị ha si take action. So dịka ihe na-ekwu, egbe jere vuru nwa ọbọgwụ bujere nne ya. Nne ya sị ya gịnị ka ọbọgwụ mere ka ọ bịara vuru ya, ọ sị ya na o nweghị ihe o mere. Ọ sị ya na evughachikwara ya nwa ya back. O vughachi ya vuru nwa ọkụkọ. Ọkụkọ make noise, menu mana. O vuru nwa ya ahụ vujere nne ya. Nne ya sị ya mgbe o vuru nwa ọkụkọ gịnị ka ọkụkọ mere. Ọ sị ya na ọkụkọ mere nke a menu mana. Ọ sị ya dobe nwa ya kabarie. Na ọkụkọ emechaghị ihe o ji eme. So ị bụrụ ndị St. David ife ha mere ma ha emechaghị ihe niile ha ga-eme. Mana anyị ga-eme ha ihe ọgbọgwụ. Ga-eme ha ipo nwere ihe mere ha mgbe ha mere anything. No. Don't worry. Unu ga-ahapụ ife ọwụ na afụziri after that. Also go na-esite with your gbasahago. It doesn't concern you. Mana baburu. Dokbatara m n'obodo a wiwe. So without them akara mefu obodo oyiwe anya. Mgbe ndị isi ọhịa na-ekwe ha akpọje m obodo oyiwe. All the connection behind there them ha nwakpatara m obodo oyiwe. Onye Chineke si wee bless onye ọwana from beginning to the end. Oge anyị bere ọhụụ pancha niile bi ebe a.
mana nkịta abanche enwetago uno 1 2 3 abancha niile enwetachago uno biricha outside so ebe ọ na nchọrọ m ejela ha ebe ọ na nchọrọ m ala ha kwa onye nchọrọ m na-eyi iburu shu mgbe taa ọ shu nke ọdụdụ ka mgbe I am doing childish things. Chineke Jesus Christ gụ na onye ọrụ na-eme ka childish ga-eje enigwe. So the childish ones bụ ndụ jere enigwe. Ndị ọrụ nji bịa be ndị ọcha bịa nwe bili nwe here. Unu nwa na-eme kpikiri ejide unu ekpekọ ya na container tụọ ọnụ nga. I'm a childish. Jesus Christ gwara unu na only the onye ọrụ na chọrọ ije enigwe. The kingdom of heaven is like the children. So allow the children to come to him because the kingdom of heaven is like that. If you think not your own, then you send Diego to hellfire. JPAC were Nigeria registered under Nigerian Corporate Affairs. OG certificate is on him. And the only name will be after next judge, ne look JPAC and so. Okay, soon ni name JPAC will swim me. But I'm careful auto certificate, even our certificate here. JPAC gave the last battle. One in a book evidence, whether you know, or when you copy and you didn't. When you want to copy that certificate of JPAC comedy registered under Nigeria, did they on his fundamental right, he registered under Nigeria. But he is business deceive Biafra. And when a lot of people not he register under Nigeria. Hamma or Nigerian government ne do here drag money. These people do registered under Nigerian government or Nigerian government kana alolo. Hangwaiki were police jena or keja shrine. With Ezioku governor Ezioku. Enwe ike na akpọrọ ndị omenala police. Ondri na plantri J pipe. Na disgrace be. Mebe na disgrace. One day waje maybe. Manda hu mere disgrace, manda hu mere disgrace ya. Unu niile ga-anọ ebe unu na-eme onwe unu disgrace, ma ebe a na disgrace unu, uwe mebikọta unu, oge emebikọta everywhere. Don't correct water today. One day nyere m ndụmọdụ ma ejekwuzi na ọdịka ndị dị otu ahụ. Enyere m ndụmọdụ ma ejekwuzi na ha. JPAC do registered under Nigeria Corporate Affairs. Many Biafra are lost to go their life in the hands of JPAC. Many children of Biafrans are lost to go their life because had registered under Nigerian Corporate Affairs. I do aware with all these people who registered under Nigerian Corporate Affairs. Unu na-egbu ụmụazị ha na-asị na ha nwa Biafra. Unu na-egbu ha. Unu na-esu ha imi. Unu nwa inakakus problem ha na-enwe. Unu na-enye ha gorilla attack, gorilla warfare ka unu na-enye ụmụ Biafra. Unu niile content creators, comedians and Nollywood and all unu nwa na-egbu ụmụ Biafra. JPAC dị njikere igbu anyị niile. Igbuche anyị ka anyị Igbo bago. Dị njikere igbu na anyị unu niile na-eme anyị akaje. Dị njikere igbu anyị unu gbuche anyị ka baa unu. Unu gbuchicha anyị. Ndị Hausa enwe ike ịkpakọrọ the place sụọ unu akwụ. Ndị Hausa megbube na ụmụnne unu. Na-egbuchasị ụmụnne unu. Ejidere m na esen David ga-eme m akaje. Ọkwa ha ndị ọcha mere ya ọkwa ndị ojii o. Mana unu ga-ejecha ije ọfụ ụnọ ọnụna.
no take a law into na hands. Nga go on na system. Na go obodo 35 years ya wo na you nwere right you take law into your hands. But you get face the consequences. Ga chefutara go ndo de ka odege nye ha the address. Ị ga-afụ ọtụtụ mmụọ dị iche iche ga na-akpagharị na that esen David. Unu ga-afụ mmụọ gbaa ọsọ. M ga-ewere adreesị unu print ya dowe n'ụlọ mmụọ. Unu enweghị ike na free. Unu dara mmanụ. JPAC. Ama m onye we do registered under Nigeria Corporate Affairs. Venon go ụmụ Igbo ka ọ na-egbu. Bọsị ọwụ na ị nwara anwa. Kpata onye Hausa aka ma ọ kpọọ onye Yoruba papa ahụwọ gị ka onugwu. Ala na onye maka onye Igbo. Mgbado ya vam. Ka esi ikwe onye Igbo. Mgbadorie. Ụmụazị Okejaba ya kwuo ndị Igbo kabawo. Mgbadokasị ya ba. Aya ya na ndụ kwa onye Igbo. Mgbadorie. Yes, ije register under Nigeria, under zoo. Gwapa no mukuru. I better use you register under Nigeria Corporate Affairs. And I will give certificate here. Could you be na bolo mu forever? Yes, you had to remove my old cap. Mukuya you remove my old cap. My red cap. When you call us an old chief go. Only that or not. Not chief. And then all the 60 years. And don't be in a city here 35 years. You won't have boss or jelly. Umuchara makabas and momo boys also nangwa no nwere self ibe ma okpoto ụmụ boys na aga erucha 10 call me ife here. So na city here. When I magwe na that is city here na Germany. Oje load ife niile ha na load ebe ọ ga load ya so nso ya. All these people na-enwe ha akwụkwọ n'ebe ahụ ga-agba ọsọ ndị ekeji akpụkọrọ. And a ga-eneri ya anya n'ibe ọ na-eme. I draw go the eyes of the international communities. I draw go the eyes of German authority. When na luo Odimburg, can je na autonomous house Odimburg nye report ife ha mere m n'ebe a. Were the address drop ọrụ ha na table ha ya pụọ. Ọwụ na send David ya last year this year niile mana na awụ m nwuru de nke kendo. We are looking for Zion members. Good for you. The German makers. Who do denka kingdom? Be a mate is a cholo me can't take a cantil 5 naira, 5,000 Kiwarian. It's a hurrier too much to the extent the name and you get gun Nikirian. I go to Hagu on in. Some Sophia can't go no me. Une register anybody anything. Connect in with international. I am an advertisement to the Ndi Igbo also go to your work at Ebo no connect the Iga Batego. You need to register under Nigeria Corporate Affairs before you make Yego. Umunne no nda ha pụrụ apụ. Gaa n'obodo niile dị iche iche ha nọzi mmaketa. Unu esokwere JPAC ojekwa akụ unu na system na anaghị function. Eziokwu ka nna agwa unu. Eziokwu ka nna agwa unu. Register na anything. Register kwa na anything under Nigeria Corporate Affairs. Na villages where unu ọkụkọ na atụrụ. Ị ga na-emeke ego. You don't need to register. You can make your thing.
Igbo man in Igbo man in St. David, na Germany nine. So Austin Joseph. Eh? Don't worry. They will use you as a first jungle justice in Germany. Good dear again. Kwenu ngude kwe patago here. Ndo tuone tigami wendo na alago. But don't worry. JPAC do registered under Nigerian Corporate Affairs. I won't need me but to quite a gap. On what information goes through game. All these Nigerian Igbo content creators, here are foot soldiers are planted, you know. I be a name, not confused, you know, name even. Panaba Amazi Ogor. Woman leader. Oh, yeah. Yeah, we could I go took at the jetpack. And as a quam, woman, fantasy claim woman leader now. Napo. My brothers and the sisters. Turn one. Bakwasta na ihe niile aha azụ. Chineke ga-anọnyere unu. Unu afụgondo na-egbu unu. JPAC efu onye awụ ogbu ala ọbara ka ọ. Ọmụne Chineke si atọpụta azụ ọkpa mbara anyị na-akwụ ndụ na-egbu anyị. Mụna nwanne nso eje achụ nta. Nwanne njefu jezie register onwe ya wit ndị ahụ. Tọnụzie ọbịazi o pretend na mana ya na-arụ ọrụ. Na mana ya na-eme ofu ihe. O mekwa ọgbakwurukwa ha. Kedu otu information unu ti aga to Nigerian government? Through ime ụka. Through church. Ebe a ka alụrụ unu the frontier. Through these content creators, they planted them there. Hang on, celebrities. I want him military force power. Mezo ozu Nigeria. Sugara emeka ocho. Iwa ocha ndo otu Cotist. Sugana na-eme omenala. Pancha niile ahụ ịpụrụ ebe ahụ jecha register chọọ ndị Nigeria Corporate Affairs. Ibe na-agwago na go onwe ha onye ewu. Na system a dị mma. And ibe na-agwago na system a dị mma. Afọ ga na-ekere mgbe Nigeria adịghị mma, Nigeria gọọmenti adịghị mma. Mana ha gwara gara register under Corporate Affairs with that Nigeria ahụ. Na-ala apụpọ with them. Yes. Mata na ibe mata na ndị na-egbu unu. Mara na ife mara na ndị ebe ife na-eme unu si. And ọwụ na anụghị okwu ma na-abalị otansi wee gwa ya unu. These people are surrounded go everywhere. By every information. JPAC how this in the register under Nigeria Corporate Affairs. Unu break do Nigeria echi. Asọfa na ibe niile aba register na ha arụzi ọrụ. Ka echi isi ya na ọwụhụ JPAC Chief of Staff. Echi ga-esu ya na ọwụhụ eze ozu the Ambassador of Igbo Culture and Tradition na Southeast. Echi ga-egwe na ibe ahụ register under Nigeria Corporate Affairs bagwara ya na ọwụ na ọwụzighị ibe ahụ. Because ọnụ ha na Biafra. Ibe a na-anụwa ahụ uche. Ejire ndụ niile adọichara afọ were achọghị m ikwu okwu ka ha fe iji okwu m were sị na nkwuru ibe a ma ọ na nkwuru ibe a. Sumewezie ya slow no endebego. Enweghị m ike sumewezie ya na ọgwụ ahụ o endebego. Ọtụgo certificate ya ka ọ sụkwarazie kpochafuzie ụnụ ibe kwaziri na ọ ga-egbu ha izi. O register under Nigeria Corporate Affairs. Otugologo certificate. What is his work?
kwụ na asị ya na ịgwa ụnụ ibe ọ na-alụ kwụ na asị ụnụ gwa ya ọlụ otugo ya Nigerian Corporate Affairs ọ dị registered asị ibe ahụ ọ na-eme so ndị Nigeria nyere certificate onye ọwụ na onye Igbo gbaa ya tako o ji certificate ihe ọ na-eme o jiri certificate onye ọwụ na onye Igbo gbara ya tụọ ọwụrụ traditional nwoke dị mgbari ọwụrụ as long as ọwụ onye na-eme omenala merụọ ya ahụ as long as ọ na-anaghachi otu ha si ebi ndụ tufu ndị ọcha abịa Maazị Nnamdi Kanu kwuru jee paak na ndị otu ya ga-egbu onye ahụ so hapụ na ibe a na-ekwu ịpụrụ ndị niile ụmụazị all these people ji fake names ha nwawo their branch all these content creators all of them paje enyewu isi uno these people are hụtọkọgo a lot of ụmụ Biafra dowe ha ọnọdụ jebe adị mma naba adị mma mana ha nwa na-awụ ha nwee obere fọd pa agbabara na ọgaba ha docha registered pa kwadoro akwado ekwipụrụ ha very very well so ọ gwụra na ka ọha nnọọ ọmaka mere ụlọ ụmụnne m jee pak ijere join ya ndị na-egbu mmadụ ndị na-egbu ụmụnne gị you are swallowing in the blood money ego ọbara ka ị na-eri ọ na-ama gị abụba iche na ede ndụ jee pak ego ọbara ka ị na-eri aha your hands you have hands in ụmụnne anyị niile nwụrụ nọ in miserable ways any day me gwa gị na enwere hands eji m evidence any day me gwa gị na enwere hands mana eji m evidence so oguna ka ọha nnọọ But on your way, I make it. Only way 8 city in a tourist season, a tourist city. Iya kweru ndoni erunde training itself. Ari yagenene. Yagenene ke. ekene m unu biko ka izi na na-echekwa vidiyo na asị m na ka ntị na-ekwetekwa itiro m eti ewepụrụ na ihe nnọkwa n'ebe a bụ onye mgbasa ozi maka anya bụ nwoke oge karịa n'ụka onye nwe ya ma nwee sị na God of Zion bidogo tibi ya mmọnwụ anyị etigide ịchaka until hapụ evangelist Ebuka Obi aka because one thing about God is that God eme gị na-alụ over time and you feel you know what you are doing well you don't know what you are doing at the end of the day you keep embarrassing yourself na ka agadi nwoke si eje Germany wee je embarrass onwe maka na just you want to make a point or you want to make a statement na aghọta biko asị m ebe ị nọ video like kwa na subscribe bụ notification gị and also ti comment gị na comment section maka na anyị na-agụ ya na anyị na-anụkwanụ onunu ka ọ dị n'ọzọ ndị bye.